Igbo ndị ọma na-ege m ntị. Ebe m nọ tata bụ na Germany, anọ m na Berlin, ebe a na-enwe ọgbakọ Global Economic Summit na ihe gbasara agriculture. Since ụnyaahụ anyị batara ebe a, African countries niile, Zimbabwe, Botswana, South Africa, Kenya, a lot of African countries nọ ebe a. Ndị obodo anyị bịara ebe a, ọ wụrụ ndị ugwu. Obodo asaa, steeti asaa n'ugwu zitere ndị be ha ebe a. Steeti atọ na ndị ofe mmanụ zitere ndị be ha ebe a ka ha bịa nụ ihe na-eme. Onweghị steeti nọ n'ala Igbo, the 7 states of ala Igbo, onwedịghị ofu onye si n'obodo anyị wee bịa. Ihe na-eme ebe a kịta bụ na ha bịa sign ya memorandum of understanding maka export ndị ọzọ na-eme in terms of agric and in terms of resources capabilities ndị a nwere ka ha were mezie obodo ha. O doro anyị anya na obodo anyị dị very rich in agriculture, mana a sị na onye na-anọghị ebe a na-eke anụ na-enweta ọkpụkpụ anụ. Mpụtara m ajụ kedu ihe na-eme na ala Igbo, na 7 states ndị Igbo nọ, gọvanọs anyị niile, Commissioner for Agriculture, Commissioner for Finance, kedu ebe ha nọ? Ụdị ihe ndị a na-eme, a sị na edere ha leta na onweghị nke zara. So ihe ga na-ajụ wee na-ajụ onwe gị, ọkwa ekeche ihe a niile anyị pụta ya na-anụ ka ndị ọzọ si eme ọfụma, anyị na-asị na akpọrọ anyị asị na akpọrọ anyị asị, mana onye na-anọghị ebe a na-eke anụ, like m kwuru before, na-eketa ọkpụkpụ anụ. Ndị Igbo kwesịrị ịpụta marụkwana ihe ndị ọzọ na-eme, sorokwana ndị ọzọ na-eme ihe ahụ n'obodo anyị na ọhịa niile juru obodo anyị. Imagine fishery, piggery, a lot of investment. Tata ego a na-akpọ aha ebe a nwa obere ego ndị a pụtara kịta sign ebe a. Ama m afụfụ ntara wee bata nwuo na conference a maka na anọ na-ajụ kedu ndị gọọmenti zitere gị, kedu steeti ị na-represent, kedu gọvanọ ọhụụ. I wee manage wee register as onwe m bata ebe a with company, batakwafo ụmụ Igbo abụọ n'ebe a, young boys. Mana kedu ihe m ji ekwu okwu a? Ndị Igbo anyị kwesịrị ịghọta na global politics na ya nọrọ ya, domestic politics na Nigeria ya nọrọ ya. Unu afụghị ihe niile na-eme anyị kịta, anaghị asị anyị kwarụpụọ, ejide unu anyị na Lagos, edestroy ya, ejide nke nọ n'ugwu Awụsa, ndị ugwu Awụsa na ha akwado ime nke ha. Ịgbadata n'ala Igbo, kedu ihe youths anyị ga-eme? Kedu ka anyị ga-esi wee bunye ala Igbo elu? Ọwụghị oge ọbụla ya nọrọ na-eme reactive, eme anyị ihe ya ebe akwa ka ụmụaka. Kedu na ihe anyị ga-eme? Agriculture, financial, IT infrastructure, a lot of government need ihe ndị a. Anyị nwere ike train ụmụ anyị in IT, ha nọrọ na Nigeria na-akpata ezigbote ego, na-arụ ọrụ. Ndị India na-eme ya, ndị South Africa emewe ya. Na tim m na-arụ ọrụ, enwere m ndị ọrụ from South Africa, nwee ndị ọrụ from Egypt, nwee ndị ọrụ from Algeria, then India. Ndị a na-supply offshore resources. IT companies na-ewere ha n'ọrụ. Kedu ihe na-eme na anyị Igbo na ya ebidobeghị ihe a? Abia steeti, Imo steeti, Anambra, Enugu, Ebonyi, Delta. Kedu ihe unu na-eme? Kedu ihe gọvanọs anyị na-eme? Kedu ihe kọmishọnas ndị emere appoint na-eme? Enwere kọmishọna for finance, nwee kọmishọna for agriculture. Kedu ihe ndị a na-arụ? Kedu ihe mere na ha anaghị achọpụta ụdị ihe na-eme ebe a tata? Bịa soro ibe ha nọrọ, sorokwa n'ibe ha sign ya memorandum of understanding. A sị na onye na-amaghị ebe mmiri si mawa ya anaghị ama ebe o si kwụsị. Ndị Igbo, ka anyị nebara n'onwe anyị anya, ka anyị mee na ihe ka ndị ọzọ si eme ihe. Ọwụ sọsọ mansion egosiri na Christmas ọtọkam, mana kedu ihe ọzọ? Anyị kwesịrị inwe industrial clusters. Onye ọbụla nwere ofu mansion n'ụlọ, biko wetara n'anya ofu industry. Ọ bụ na enwe indọstrị na Nnewi,
kedu part of that industry enwere na arọ ndị Izuọgụ, kedu part ya enwere n'Enugu, onye na-eme tomato na Nnewi, onye na-eme the can eji eme tomato, onye na-eme tomato puree, plastik eji eme tomato, onye eke ihe a ana Igbo niile sọsọ ofu tomato industry nwere ike inye gị 16 byproducts. Eke ihe a na ana Igbo niile ka ụmụaka anyị nwa ọrụ. Ọha na eze ndị Igbo, ana m ene ụlọ, ọ wụghị ichenji constitution, ọ wụghị isi nwaanyị jee chiwe ụmụ nwoke. Chief Emmanuel Iwe Anyanwụ, anya ka m na-ene ụlọ, unu were ihe dịka ọha na eze kwesịrị iwu ihe organization a ga-eji wee kpọkọta ndị Igbo wee nye ndị Igbo perspective. Unu were ha na-egwu politics, nwaanyị sekwa nwaanyị asị. Ihere na-eme m asa onye Igbo na ndị ofe mmanụ bịara ebe ha ruru 13. Achọzighị m ikwu maka ndị Hausa n'ebe a, ndị Igbo onwe ha, maka na ihe unu na-efocus on ka unu ga-esi ka esi egwu our youths, ka esi abọọ na our villages. Onweghị onye na-efocus on constructive development. Enugu steeti jisi ike, Abia steeti Chukwu gọzie ga, Anambra steeti jide na nke onochi, mana enidiri mmụọ, enidiri ime mmụọ ka ndị be anyị, ka ụmụaka anyị ghara ichi anyị ọchị, ghara ịbụ anyị asụ n'ihu. Ihe juru ebe a, African countries juru ebe a, Nigeria bịara ebe a, mana o nwere onye Igbo na ebe a. Ndị Igbo chụọ na elu ojii tupu chi ejie. Ka anyị mụta ka esi eme global politics, mụta ka esi eme domestic politics, ka anyị soro